ego nwunye ya na-azanya dalim my sweet yo my joy ọ dị m n'obi baby mo kekwanụ ewe nwa mara mma baby mo baby babe Clara kedu nke ana kedu onye nke wobe ọ dawala baby mo baby kpọtụ mkpọ gị baby na gị tajiwere m anya kedu nke a na-akpọ nwoke n'ọnọdụ love baby kedu kwa onye a na-akpọ babe wụ nwaanyị baby nke nwoke baby wụ nke nwoke nke m na-etu gị agadi nwoke ka a na-akpọ baby igirigi ego amaka ego bụ mma dị nkọ onweghị ihe rara ya ahụ na mgbotu onye jide ego ya ejide okpo onye ejide ego ya na-ekwu ya na-eme ntị ọ dịkwa Kedudi Igbo mụrụ nze ma ọzọ bụ otu a ka anyị si anabata unu n'ihe omume anyị bụ Mezie Obodo nke ụlọ mgbasa ozi Eko FM 100.7 bụ ihe omume ahụ anyị na-anọ na-eleba ya anya bụ ihe ndị ahụ yasịrị anyị yasị n'obodo anyị na-eji ihe omume a tinye ya ọnụ mara kene ka anyị ga-esi emezi ya hazie ọtụtụ ihe na mgbede a o nwere ihe anyị bịara bịa chọpụta na o mebiela n'obodo anyị ga-etinyekwa ọnụ mere nnọọ ya bụrụ na redio gị ọ dị gị ebe dị anyị ga-agbalị bukọta ya nso gbalie ya elu ma ha ara anyị nke fọrọ mana asụ ọ na-abụ ekwe ekele ihu asaa kelee ọha na eze na-ege ntị nwaanyị ọma Igbo ndị ọma mgbede ọma na olu otu unu mere unu dịkwa oyi ka ego si ada n'ogbe unu eji maka na ọ na-ada mma asị m Chineke gọzichara m unu ndewo unu o wee bụrụ ya ụdị oge a na ụbọchị Sọnde na-abịa abịa mụ na gị nọ na Bayelsa na nke nwanne m nwaanyị ị ga-esokwa m aga by this time now anyị agabe late by this time no anyị ga-ama ụzọ pụọ anyị ga-ama ụzọ alọta n'ụtụtụ don't get me wrong wọtakwa ihe nna akọwara gị akwa na-edekwa interested you tell me let me remind you again there are many ladies out there chọrọ ka mkpọrọ ha gaa Bayelsa ama m na aghọta by this time that Sunday anyị nọ na nke nwanne m nwaanyị na-eri na-awụsị eze get the point so very simple for you to understand okay ama m ghọtara ụzọ ụtụtụ ya ka anyị ga-alọta maka ihe omume anyị bụ nzukọ ụmụ Igbo ụzọ ụtụtụ Monday flight ga-ebukwa anyị abata Clara esogbula onwe gị Chineke ga-emere onwe ya aha ya bụrụ na anyị ga-eme disappear ya apịa we know mana by this time that Sunday anyị nọ na nke nwanne m nwaanyị na-eri na-awụsịrị eze remember color of the day was red ya kwa na ime red go and borrow ke nge nọ ya ma eboro no provoke me this ọkwa na-eche ịkpọ ma gị gwa m na-eche ịkpọ ma nke go and borrow Clara aga m alụọra gị nwaanyị tụwa ya ime ọwụ nlụọra gị nwaanyị ma atụwa ya ime ebe nwere odogwu dị ka gị ọwụ mkpọrọkwa gị na-aga na nke nwanne m nwaanyị ka ị gara inye ya shọteji n'isi ma bịa ha akpagotere gị akpa red ị ga-eji aga ebe ọwụ odogwu ya wụ dom odogwu me you wan carry me comot abi you no wan carry me comot I wan carry you comot nyenu m ihe ndị m kwesịrị iji agaje njem anụ merenụ nji ajụ gị sọ ọwụ nlụọra gị nwaanyị ma atụwara gị ime Clara nwoke ọcha go and borrow red cloth ị ga-eji eso m aga Bayelsa na nke nwanne m nwaanyị adị m gị izuela m akwachaghị ọbara ọwụze m gagaghị agbajiri onye ka m ji ịgbaji gị echi na-eji akọ m ọnụ akwa nwere nke m mụrụ n'ala m si gị zụtara m Uche buy that one for me ịma m ejime ego Clara ịma m ejime ego ịma m ejime ego go and borrow ka ha hụrụ n'ụzọ ụmụ ọka nne Uche ndị wigiri nke m tụrụ gị aka alaikere m ka ahụ zụtara m nke ahụ ka awụdara si makwanụ m ejime ego odogwu ka ewu ịma m ejime ego odogwu ka ewu abeg ya pardon ọ dị ego nye ndị na-amaghị na mgbede taa ka anyị bịara bịa kpọta okwu n'obodo ụmụ ọkanne dị na kansụl ime obodo ọha ji egbe ma nke steeti Imo bụ ebe anyị gara maka ihe omume anyị bụ oje zuru obodo chai Uche akwabeghị isi akwọ eze nwoke ọma eze birikpo anyị atakatala anụ ṅụkata mmanya ike agwụ Uche na-asọ disi bụ bi lee n'ihe wee kpọ ọbịa ndị ụmụ ọkanne unu nwe aka eziokwu iji wee gwa gị nke bụ eziokwu ndị a dị ready for us ha nabatara anyị n'ụdị pụrụ iche
si anyị bịawa n'ụbọchị Satọde. Chineke ekwekwala ihe ọjọọ. N'ihi ịbụrụ onye ụmụọka nne na-anụ olu anyị na mgbede a, gbalịa sonyere ihe omume abụọ jezuru obodo by 10 in the morning. Anyị amalitela Otu a ka ọ dị. ndị ụmụọka nna achọwala ojezuru obodo. Cheta, onye ọbụla chọtara ojezuru obodo achọtara 30,000 naira nakwa ọtụtụ ihe nrite ndị ọzọ. Ọ bụ Schmidt ka ị tara ka ọ wụghị? Uche na Bishmit na-achọpụ. Uche ama mma nke ọmgbada ka o wee ewi. Ọ na-atọ m ewi n'ọnụ. Ahụrụ ka ị nọ na-atọrọ ọnụ otu a. Clara, ihere gị emetechere m. Ihere gị metere m. Otu ahụ isi ata ihe, otu esi ata ihe. Uche ihere gị metere. Nchọkọ n'ihu ndị nze na ọzọ. Uche ihere gị metere m. Uche, why are you like this? Uche, why are you like this? N'ihu ndị nlele gị otu a. Chineke mere gị ebere. At a point, ma tapụ omeri the slim diva. Si ya kpọtụrụ Clara nwoke ọcha. Call Clara to your attention. Ọ gawala astray. Look at you. Amamila wata. Ihe nnọkwara chọkọrọ. Ọ dị ego. Ebe m nọrọ chi give up on Clara mgbe e wetara alcohol ya si nye m. Ke givela up ebe nwaanyị ya dị. Igirigi eweta alcohol si nye m. Uche. Eweta alcohol si nye m. Uche. Ha! Uche. Uche. Ọ dị ego. Asị te eto nwante. Ụdịrị mmadụ gị etu imere ike any small thing gị see bottle. Nwante. Gị see bottle gbawa mmadụ isi. Ọ dị egwu ike gwọrọ. Mana nke bụ eziokwu bụ na ndị obodo ụmụọka nne na onye eze ha bụ eze nwoke ọma anabatara anyị gịnị nke ọma. Inweta ọbịa. Eze bịara nnọọ chịkọ onwe ya. Eze nwere ihe wee eze ahụ. Eze ekweta na ahụrụ gịnị eze ahụ ndị ichie ya ahụrụ na ekwetara ndị ichie ahụ PG ahụ na gị mara na ị hụrụ PG digital eze ihe ahụ Comrade Ọmpadek Chidozie Nwosu na-ekwu na ụmụọka nne bụ the most peaceful community anyị hụrụ m egene kweta dịka anyị nọ na-agbara onwe anyị n'ụzọ ebe niile ada ajọ onye ọbụla hụrụ anyị ya ekele ndị a dị peaceful. They peaceful. Mana n'ụbọchị Satọde ka ebelebe ga-egbuzi n'elu gịnị ebelebe. Wee bụrụ ya ịbụrụ onye ụmụọka nne bi redi. Ka ọ dị Igbo mara nze ma ọzọ n'ọnụ manụ ka anyị si eme ya. Ịhụkwara na mgbede a mụ na nwaada nwoke ọcha Clara nwaanyị m ga-akpa agabanye ụsa ga-abịa nnọọ jikọta aka ka igurube nyọrọ gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ọfọfọ. Ya mere nwanne gị ahụ ikwu gị ahụ onye gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya bụ Uchenna Clever ọnụ ọha nwa gara mmanya zuziri nke ọma bọbọ nkịtị na onwe ya ji asị gị aṅụ na ngwa maka na nke bụ nkwụ na-abịa. N'ihe omume anyị bụ Mezie obodo nke mgbede anyị ga-eleba ya anya bụ oke ego a na-emefu n'ịlụ nwaanyị n'ala Igbo. Oke expenses ego a na-emefu n'ịlụ nwaanyị na gịnị n'ala Igbo. Okwu ya ka anyị ga-eleba anya maka na asị ihe karịa sị tụọ ya aka. Ya bụ ihe akarịala. Mere ọtụtụ ụmụ nwaanyị ọtụtụ ụmụ nwoke alụbeghị nwaanyị ruo taa n'ihi oke ego a na-emefu n'ime gịnị n'ịlụ nwaanyị n'ala Igbo. O nwere obodo ebe ị ga-aga ama gị bil lọv ị nwere ebe nwaanyị na-adara ya. Ịga obodo ahụ agbaghị list eji alụ nwaanyị. Lọv ị nwere ebe nwaanyị ị chọtara ama gịnị adara ya. Gị kọwara ya akụkọ na ọ gaghị awa ọkụzio ya biko ya wata gị maka na ilele anya mpompo akwụkwọ ebigara gị. O nwere I nwee II nwee III nwee IV nwee V tupu abawa na 2 nwere I IV VI VII list o nwere obodo ị ga-aga enye gị list ya ha ka akwụkwọ textbook ndị university otu a ka ị ga-adị na-asakarị ya iji alụ nwaanyị. Okwu a ka anyị ga-elebake n'anya maka na asị ihe karịa si ma egene tụọ ya aka. Ị gaa n'ọtụtụ obodo dịgasị iche iche lee ka ụmụ nwaanyị ha na-epogharị ndị na-alụbeghị di maka gịnị ndị nke jisiri ike bịa ewere biilu maka ihe anya ewere biilu chụ ha si lawa naanị ibu mmanya 3.something million naanị mmanya ajụjọ 2.something million. Gịnị mere nwoke mmadụ na-agaghị agba ọsọ? Okwu a ka anyị ga-atụle. Anyị nọ live na Facebook gaa ebe ahụ gaa kiriwe anyị zibatara anyị ozi na ajụjụ a anyị ji n'aka na mgbede a. Ajụjụ a wee bụrụ kedu ụdị ihe a ga-eme iji belata
ya bụ oke ego a na-emefu n'ịlụ nwaanyị n'ala Igbo. Clara, Kedudi ihe a ga-eme? Uche, ihe a ga-eme ya otu a na-amanyeghị ya ọnụ. Ndị okenye obodo ọbụla ha amanye ya ọnụ, akpọla uche azụ. So ọwụ orire ka unu rega nwa unu, ọwụ ọlụlụ ka alụga ya. Ị na-aghọta? Unu ga-emekwana ihe nga ọ ga-awụ nwoke ahụ mechaa ihe echi ya onwe ike lekọta nwa unu anya. Ị na-aghọta? Ihe a ga-eme. Kedu ihe a ga-eme iji belata ya bụ oke ego a na-emefu n'ịlụ nwaanyị n'ala Igbo? Nke a kpaala ndị ntorobịa ala Igbo aka ọjọọ. Nke a kpaala ọtụtụ ụmụ agbọghọbịa gịnị aka ọjọọ. Okwu a ka anyị ga-atụle ma anyị gacha nnọọ jee ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị n'ihi ya. Nọrọ ebe ahụ emena gịnị ngagharị. Ya bụrụ ma anyị lọghachi ịhụrụ ụdara anyị bịara bịa tanye eze, anyị ga-abịazie nnọọ raa ya ka ọ dị gịnị dadarara. Agagharịkwala agagharị nwa mgbe ntale anyị. ngwanụ jirinụ nwayọọ bịakọtanụ nso ka anyị tụlụ isiokwu anyị ji wee wụchaa n'ihe omume anyị bụ Mezie Obodo nke taa. Ka ọ dị na mgbede anyị ga-abịa leba ya anya nnọọ bụ isiokwu agbadoro ụkwụ n'oke ego a na-emefu n'ịlụ nwaanyị n'ala Igbo.
ya bụ ihe akarịala, ya bụ ihe abụrụla chibọọ anụ ọzọ. Mmadụ ga-achọ ịlụ nwaanyị, dịcha njikere ịlụ nwaanyị, ya na nwaanyị kpuwe okwu na-adaba, okwu na-atọ. I go marry you, come now, come and see my people. I go marry you, come and see my people. Nwoke mmadụ aga ịkụ aka n'ụzọ, mmanya ajụjụ, ya eruo ebe ahụ ewerezie list ha kasị ebe a gawa wedara nye ya list nwere 1I, II, IIIV, VVI, VIVIS, X. A ga-agụkọta ya. Nke a bụ nọmba 1 o. Abịazie ebe a na gịnị nọmba 2. Amalitekwa na II ka a ga-azụtakwa ncha, ka a ga-azụtakwa ude, ka a ga-azụtara onye nke ọkpara. Onye nke ọkpara ga-azụtara ya motosaịkụl, nke na-esote nke ọkpara ga-azụtara ya keke, ọkpara nwe ụlọ a ga-egotere ya ụgbọala jeep. Ama mme na-aghọta. Abazie asị ndị enlọ, ị ga-egotere ha otu akpa rice n'otu, ị ga-egotere ndị nke ogbe ji, ị ga-egote ụtaba, ị ga-egote machis, ị ga-egote ihe ka ọgịnị. Mgbe silinda eji esi nri mechara baa na marriage list, ọwa ebe nnọmara na ike agwụla. O ruchara n'ogo nke na ịchọ ịlụ nwaanyị asị gị zụta silinda eji esi nri. Ama m na-aghọta. Kedu ka anyị si wee ruo n'oge a n'ala Igbo? Onye ọbụla efe odu aka, ọtụtụ ụmụ okorobịa na-epigharị, na-agagharị. Marriage anaghị abata ha n'uche. Ịma why? Ha cheta ego ole ha ga-emefu na marriage, ahụ ajụọ ha oyi. Ha cheta ego ole ha ga-emefu na marriage, ha asị nna ọ ka akpara m mma, onwe ka ahụ si megharịa, ma achọ nwa bebi ga-satisfy m, and that's on period. Nke ahụ agbọ. Ama m na-aghọta. Ihe kwuru eziokwu. Ya bụ oke ego a na-anaba ịlụ nwaanyị n'obodo, ọtụtụ obodo. Ya bụ ihe abịalarị elu ọjị ma jere data. Ị ga-ahụ ọtụtụ ndị na soshal midia ha pụta na-ekwelekwele isi enyere ha. Ha bịara ịlụ nwaanyị ebe dị otu ekwele isi enyere ha. Mana echere m na oge erugo mgbe ndị Igbo kwesịrị ịgbakọtinye okwu ọnụ na ndị okenye ga-asị nna ihe akarịala, ka anyị mara ka anyị ga-esi egbu ya mkpirikpi. Enwe particular list. Enwe list a ga-agbado ụkwụ na ya, si ihe a list ebe ọbụla ọwụ, ihe a list eji arụ ọrụ. Kwa ke ndị ka ejiri ka, ndị ka ejiri ka. O nwere list a na-agbakwunyecha nwunye ewu, female goat. A na-agbakwunyecha ewu Awụsa na list eji alụ nwaanyị. Female goat ahụ ji mụrụ ha mmụọ ebe ahụ. A na-agbakwunye elu, na-agbakwunye ala. Baịbụl na-adị ya, nwere ndị na-adịcha Baịbụl. Ama m na-aghọta ebe anyị na-aga. O nweghị ihe ọbụla ị nwere ike icheta n'ụwa na-anaghị adị na list ahụ. O nwere ebe ị ga-aga ịlụ nwaanyị, egosi gị list love ị nwere ebe nwaanyị ahụ na-adara ya. Ama m na-aghọta. Love ị nwere ebe nwaanyị ahụ dị, nwaanyị ahụ ị chọrọ ịlụ dị, eme gịnị adara ya. Okwu eziokwu na uche o. A na-asọ mgbagbu agọgọ. Enwekwara ndị dịkwa capable imekwa ya otu ọwụla o si wee dị. Mana nke ọ na-ewute anyị na ọwụcha aka niile otu. Ịghọtala? Enwe ndị otu ọwụla o si dị ihe ahụ ihe m chọrọ. Klara ka anyị juke n'onwe anyị, ka anyị gbake n'onwe anyị eziokwu. Ọ bụ otu a ka ọ dị mgbe elu bụ ala ọsa? Ọ bụ otu a ka ọ dị mgbe elu bụ ala ọsa? Mgbe elu bụ ala ọsa, o nwere ka esi eme gịnị ya bụ ihe. O nwere a na-eji ji mgbe ahụ akpọ ụgwọ isi nwaanyị. Asị gị kpote ji dị otu a, gị weta ya, ịkwụọla ụgwọ isi gịnị nwaanyị, kpọrọ ya lawa. A na-eji ihe mmadụ nwere mgbe ahụ akpọ ụgwọ isi gịnị nwaanyị. Ịlụ nwaanyị mgbe ahụ na-adịcha mfe, mana ugbu a ya dị onye gara aga adịcha silinda, ya dị onye gara aga adịcha jenaretọ, adịa meshin, adịa akpụ, adịa ewu Awụsa na ewu Igbo. Clara amaghị m, I don't know. Ama m na nwata adịchara njin akpụ ma ọrụkwa adịchara njin, o nwere ndị adịchara fon a na-apị apị na list. Uche ihe ndị niile a ga-azụ ka ha ji emepe shop. Jụọ ọnụnụ m ihe eji ya eme ịlụ nwaanyị. Mere ihu nwoke ruchara 45 years, marriage anaghị agbata ya gịnị n'uche. Nwoke ruru 50 years, marriage anaghị eme gịnị agbata ya n'uche.
maka na o chetacha ego ọ ga-emefu naanị na mmanya ajụjụ. O nwere ka a na-akpọ mmanya ajụjụ. Ị ga-amara kene ebe nwaanyị ahụ ị chọrọ ịlụ si pụta na ego ị ga-emefu na mmanya nke mbụ, ibu mmanya nke mbụ, ibu nke abụọ, ibu nke atọ, bịa mechizie gịnị mmanya. Imechi ihe ndị a niile gị kwuwe okwu ịgba akwụkwọ ma nke ọdịnala ma nke ụlọ ụka, ime ego ole ọwụ. Ịma millions of naira a na-ekwu okwu ya ebe a. Onye ọbụla efe odu aka, anyị dị comfortable. Ị hụrụ nke burial, anyị ga-ekwu ya n'izu ụka ọzọ maka na ihe karịasị ma egene tụọ ya aka. Nke burial wa aka agala, nke ahụ awọọla competition. Eziokwu. Nke ahụ awọọla aka ka a na-ama, and onye ọbụla dị comfortable about it. Burial a na-emebu nnọọ jeje. Ejizi burial eme ịma aka, ejizi eme competition. Burial awụzi matter of onye nwụrụ, ọ matter of ego agaji ime gịnị imefu. Nke ahụ topic for another day. Mana oke ego a na-emefu n'ịlụ nwaanyị n'ala Igbo, gị bụ onye na-ege ntị, ọ masịrị gị? Kedudi ihe a ga-eme iji belata ya bụ oke ego a na-emefu n'ịlụ nwaanyị n'ala Igbo? Uche, nwaanyị ọma, enwekwara ọtụtụ obodo nke ha dịkwa very simple. Okay. Ha nakwa emefu ọtụtụ ego. Yes. Enwere ọtụtụ obodo ego ha dị very simple, very simple. Ikwe ekele aka, ha kpọnye gị nwaanyị. Ha kpọnye gị nwaanyị, sị gị lawa nwa m. Gị ji ọchị, ihu gị adị sarasara, asị gị nna karị one dey go. Dey go. Obodo dị otu ahụ dị, mana o nwere ebe bịara buo ya n'isi. O nwere ndị ebe bịara buo ya n'isi. Ịhụkwa na ụmụ nwaanyị ha na-ebugharị. Ya bụrụ na ị maghị, o nwere ọghọm dị na nke a. Nke mbụ wee bụrụ, ị hụrụ oke ego a na-emefu n'ịlụ nwaanyị n'ala Igbo. O mee na ọtụtụ ụmụ nwoke abụrụ ndị na-alụbeghị nwaanyị ma egene ruo taa. Uche, ụkwụ kpọrọ alịga ya onyeziere ya aka. Ama m na-aghọta. Mgbe nwụrụ ụmụ nwoke ndị a na-akwa akwa ngwa gị abịa duzie dupete si onye ọ chọrọ ịga elu saịdị ahụzi a na-ana ha chidi gị mana Uche, ekwu ekwesịrị ileba ya anya. Uche, joka pato gaa n'ime ime obodo, ama mma ha ga-akpọ mitin ha akpọ si biko ha lebakwara ihe anya. Ke review arịa ya. Kedu ihe silinda eji esi nri na-eme na marriage list? Kedu ihe ekwentị? Igwe eji adụ telọ, igwe eji adụ akpa na-eme na gịnị na-eme na marriage list? Ekwentị. Kedu ihe machis na-eme na marriage list? Ma hapụ no machis mana ọchụ ụmụ riri ihe ndị nọcha na list. Mba hapụ machis ọkwa na ego. Kedu ihe amụrụ a na-akpọ n'imi na-eme na gịnị marriage list? Etinyere elu tinye ala. Atụ ọtịta a na-etinye ya na marriage list. Nsị ewu a na-etinye ya na marriage list. Ọ dị ego. Wig a na-ekpu n'isi a na-etinye ya na marriage list. Ọ dị ego. Nke eme na ọtụtụ ụmụ nwoke abụrụ ndị na-alụbeghị nwaanyị ma egene ruo taa. Maka na onweghị onye ga-ahụ isi jekpu isi. Onweghị nwoke ị ga-asị ya ọ ga-emefu close to 3 million ya ekwete. Na-aghọta ya bụ ihe. Onwe nwoke ị ga-asị ọ ga-emefu 3 million naanị n'ibu mmanya nwaanyị, 4 million, 5 million. Obi aka ya. Mere ọtụtụ ụmụ nwoke ihe a na-emezi ugbu a bụ ele nwaanyị atụwa ya ime, si ị ga-aghara m ya ka ị ga-asị ọ ga-akpọrọ ya. Ọ bụ ihe ọtụtụ ụmụ nwoke na-emezi ugbu a. Ele nwaanyị ejiri aghụghọ sakata ya isi, atụwazie ya ime, okwe awụrụzie 50-50. Asị chere mgbe ọ mụtụ ya lọtụ. Ịmazi ma ọ bịazie na nke gị kpọwazie list ha ka gị asị nsogbu adịghị. Mgbe m dị ready I will come back, ọmụ nwa ọ nọkọtara m nwa m. Game ahụ awụrụzie 50-50. Maka na nwa nnụnụ m wee fewe ebe ya ebe, dinta amụta agbawa agbabi. Hello. Na-aghọta ya bụ ihe. Ike agwụla. Oke ego a na-emefu n'ịlụ nwaanyị. Ndị okenye ala Igbo kedu ebe unu mere gịnị dị? Ọghọm mbụ dị na ya wee bụrụ nke eme na ọtụtụ ụmụ nwoke abụrụ ndị na-alụbeghị nwaanyị ma egene ruo taa. Clara nye aka. Ọzọ dịka ibe ya ihe a na-ekwu ịbịa obodo dị otu a lisi ha nga o wetara ọtụtụ obodo aha ọjọọ. Oke.
gị bịa hụ a na-akpọ gị wọsọ eme vidiyo akpọ aha obodo dị otu a echizi onye nupetesi otu a ka ha si alụ mba ọ nakwa m aga onye nupetesi mgbe nwanne m gara ebe a hapụ ndị obodo a list ha karịrị akarị ha anya mgbe nwanne m gara ebe a ga lụọ nwaanyị amakwa n'ogo di ya na n'ogo eria akpa ịhụna na o wetara obodo ahụ ọjọọ ịmakwana ihe a na-anakwanụ lisi a na-anakwanụ a na-asịkwa oke ego ọwụ dis and that uche ọtụtụ mgbe ọ na-awụkwa n'ezinụlọ ị gara ịlụ nwaanyị ọhịa ga-eji si na a ga-akpọ ndị okenye ga-akpọ oku makwanụ ma ndị obodo a ga-akpọ oku ka mara ndị na-ewetara ha aha ọjọọ na ị na-aghọta enwere ozi niile ị ga-aga n'otu obodo ahụ kwasị na a na-alụtali nwaanyị gị hụ ha dị very mild na ego ha na-ana eme ya secret eme ya na nzuzo dịrị onye nke a mfe gị lụrụ nwaanyị gị kpọrọ nwaanyị gị lawa mana ọ na-ewetara obodo ahụ ọjọọ o nwere nwaanyị gị na ya ga-ayịwa asị gị na nwaanyị a wee onye si obodo a gị gbalaga ndị mmadụ asị gị na nwaanyị a na-eme ihe gị na nwaanyị onye obodo a na-eme ihe ị dịkwa njikere maka na asị na ofu aka rụta mmanụ n'ozuo gịnị ị dịkwa njikere nwaanyị a marriage list ha ka betting slip ijikwa ahụ gị na nwaanyị a na-eme ihe obi kara gị na nwaanyị a na-eme ihe ịchọ ịlụ nwaanyị ga-ebe a nke ha na-agba chip ị na-amara na ịchọ ịlụ ya list ebeere gị kedu ihe mere ijikọ obi gị na nwaanyị onye obodo a na-eme ihe ị ga-apụta nkwa ọ na-ewetara obodo gị na aha ọjọọ ya mere ọtụtụ obodo ndị na-ege anyị ntị na mgbede a biko gbalịanụ lebara ya anya nyocharịanụ ya bụ list eji alụ nwaanyị n'obodo unu ikekwa ọwa omenala unu na a ga-eme nke a mee nke a mekwa nke a mee mana ọ bụghị otu a ka ọ dị n'oge mbụ ka ọ dịkwara nke nwoke fecha uche ịma na ihe siri ndị mmadụ ike ka ọ dị ọtụtụ ụmụ nwoke ivi na ọ ragaghị ahụ iri nri ọ dịkwara nụ mfe uche alụchakwa n'ụdị na nwunye a ga-ekwana eri nri a ga-eri nri mekwara n'ụlọ nwoke dị otu ebere kpọtakwanụ na alụcha nwaanyị gị gochọpụo nwaanyị gị a ga-elekọta ya anya nke ọma nwoke na-alụkwa nwaanyị ga-akwụkwa ụgwọ ụlọ ma ọ na-anaghị akwụ ụgwọ ụlọ ọ ga-arụkwa gịnị ụlọ ọ ga-enwekwa biznes ọ na-eme ọ ga-elekọtakwa nwa gị nwaanyị anya gị nwa bụ ọgọ ya nwoke ọ ga-elekọtakwa gị anya uche ịmakwana enweduto ihe a na ịbịara ịlụ nwaanyị dị ise shi nga arụ Jamaica ọ na-enwezi ọtụtụ n'ime ha alụcha nwaanyị ha si ịhụrụ ke ndị nke nwaanyị achọọ m ịhụ ụkwụ unu n'ụlọ m ihe ọla na-eme na obodo ndị nke nwaanyị ha si ke nwaanyị agakwala akwa ha resịrị m ga-eresi akwa ha dara m ego ole dị otu a ịma nwaanyị ọma o nwere ụmụ nwoke ihe bụ iwe ha ebe dia father in law nọ taa awụ gịnị ego a nara ha mgbe a gara ibu gịnị nwaanyị gị nwa bụ onye nke nwoke a bịara ịlụ nwaanyị gị obi akpọchie gị lee nlọ gị na-echi ya ọnụ n'ala n'ihi ọ hụrụ nwa gị n'anya ihe a gwara nlọgosi ya weta ya sị gị na ọ chọrọ ịkpụ nke a gị si mba taa eme ego ole nji zụọ nwa nna lọ ị ga-akwụzirịrị ya nwoke mmadụ na-ele gị otu si makwa dị na ọ bụ nwa gị ka mụ na ya gaji ibi ruo na nka gị kpọchie obi gị bụ nwoke a chọrọ ịlụ nwa ya akpọchie obi lee nlọ gị na-echi ya ọnụ n'ala lee nlọ gị na-akpọrọ ya puku nde nwoke anwa akachie obi kpụcha ụgwọ isi nwaanyị nwa gị kpọrọ ya laa ọ na-ebutekwa iro na ekoro ọ na-ebutekwa ịkpọ gị asị onwe ka ihe si dakwasa gị ya asị nna hapụ kene dis my father in law mụ na ya onwe edebe mụ na ya gajewo azụrụla m nwa ya mana ịbịa lee nlọ gị nabata ya gị na ya akpa a na-akpa ya akpa ndị ihe ebe m gara aga lụọ nwaanyị unu jidekwa na aka unu ji my father in law eji nwa ya otu a sị ewu nwa m ọkwa ị ga-elekọta nwa m anya sị gịnị ka a na-aka ihe a eji nwayọọ daa ntị a na-eme ya eme ji nwayọọ hazie ya gbara tupu apụwa n'ọha gị na your father in law ukwu unu abụrụ gịnị otu gịnị unu na-ekwu n'otu olu ọwụ gị nwa bụ father in law na-akụwasa ihe niile akụwasa nwa gị bụ onye bịaje ịlụ nwa gị na-aka elu gị na-aka ala ya kwuo 10,000 gị sị ị ga-akwụ 25 last ị na-aga ya alụ pụọ ndị dị na-epoporoporo ọgọ gị nwa gị onye bịaje ịlụ nwa gị na-ele gị otu si ya ọkwa my father in law mega m otu a nwoke a enwere m ike ịlụcha mmanya burukwa mmanya bịa inye ya enwere m ike ịbịa sa na m abịa na nke ọgọ mma nlụcha mmanya obi aka gị na-ama nwoke mmadụ bil ebere emeghị gị
gị chefuo na alụcha nwa gị ị ga-emecha gaa na nke nwa gị nwaanyị, ị ga-emecha gaa na nke nwoke ahụ bịara ime gịnị ịlụ nwa gị. ihe eji eti ihe awụ na asị na ụzọ maa mma agaghị ugbo abụọ ma ọ mahụ mma gị hụ onye ọbụla piọm oke n'ọhịa ngwere n'ụzọ mejie ihe mejiri emeji eji akpọ ya eji akpọ nke bụ eziokwu nwaanyị ọma. ị hụrụ omenala a ga-eme ya, anyị anaghị ekwusị lụọ nwaanyị frii, anaghị alụ nwaanyị gịnị frii, kama ihe anyị na-ekwu bụ belata na gịnị ego, belata na aka. Ka nwoke bịara ịlụ nwaanyị lụtanụ nwaanyị, there are many of them nọ na-epogharị n'elu n'ala. Ha ka na 50 years old man alụbeghị nwaanyị ruo ugbu a. N'ụwa nke anyị nọ n'ime ya, ịnọrụ 80 years rara ahụ, ịnọrụ 70 dịka eketara n'ike. 50 years alụbeghị nwaanyị, 55 years alụbeghị nwaanyị, 60 alụbeghị n'ihi oke ego a na-akpọrọ ha n'ịlụ nwaanyị. Ịma Clara ka ya bụkwa n'ihe sikwa na-eme ihuru obodo ahụ ebe marriage list na-ada ọnụ. Ọ wụ ebe ụmụ nwoke na-alakarị fall in love. Ọ wụ ebe ahụ ka a na-achọtakarị nwaanyị na-amasị ha. Ọ wụzi along the line iwe onye ebe ya akpọ gị sị efuola m another one. Ọ dị ego amamina nwata, ọ dị ego. Ndị okenye ala Igbo bịa kenenu ka anyị tinye okwu ọnụ, ya bụ ihe akarịala ebe ọzọ dịka ibe ya wee bụrụ ọghọm ọzọ dị n'oke ego a na-emefu n'ịlụ nwaanyị n'ala Igbo wee bụrụ nke emekpala ọtụtụ ụmụ nwaanyị abụrụ ndị na-alụbeghị di ma egene ruo taa. They never marry rich now. Ama m na-aghọta n'ihi oke ego a na-emefu n'ebe price list. Ịma ọtụtụ ụmụ nwaanyị ihe bụ nsogbu ha taa bụrụ gịnị, o nwere ụmụ nwoke dị interested mana nwoke ahụ akpatabeghị ụdịrị ego a na-akpa. Ọ na-eme ọtụtụ ụmụ nwaanyị abụrụ ndị na-alụbeghị di ma egene ruo taa. Ịhụ na ọghọm dị na ya. Gaa n'ihu nyekwu aka nwaanyị ọma. Ọsọ dịka ibe ya aka na-ekwu nke obodo uche ọ na-ewetara omenala Igbo ahụ ọjọọ. Thank you so much. Ọmọ Igbo their tradition, their culture. Ọmọ Igbo na bịa idego you go fit come out. Ị na-anụ ike ịhụ ndị obodo ndị mba ọzọ ajọ gị a ga-ebuzo ka ebe onye ebe ole ewu ke tribe gị ga-ekpe ọsọ wụ Igbo. Kedu ndị na-eti ha Yoruba ka ọwa Hausa? Yoruba. Ọkọ mi. Ọ dịka nwoke ose ahụ ha na-ara na-ebute ịma ndị Yoruba mgbe m gara ịsa ava ala nna steeti Ondo. Ị chọrọ ịsị ha na ị chọrọ igo ji, ị ga-ata sị gị etie mma akụja si onye nke agbala gị ọgwụ nkịta sọrọala ose any small thing igo ji 100 naira etinyere gị ose 700. Ọ dị ego Yoruba na ose mere any small thing ihe ga-anụ abụrụ ọkọ mi o mafia oloti o ya na mere mana nwata nwoke ọchaklara iji okwu ọ na-ewetara omenala Igbo gịnị aha ọjọọ. Lee na onye Awụsa na-ere onions o ji nwaanyị 3, o ji nwaanyị 5, ọ dịara ya mfe too mari. Lee ala Yoruba ọ dịara ha mfe too mari. Lee na onye Igbo ebe a ịma ama atụọ nwaanyị ime ifuole nsogbu ude. Your friends ga-abịagodi disconnect godi from you maka na ama na ihe ị ga-apasị tru erika. Ka ọ bezi abịa nwa ịga gị n'aka nga ọ dị ime ị na-asị ka ọgbachi ya dịrị ime ahụ nwa ịga gị n'aka ị ga-alụ ya n'ozu. I buru na mma otu ala kpuo chifo n'ụtụtụ gị kpọọ ya bebi ụtụtụ ahụ kpọọ ya bebi ụtụtụ gị sheki ya wụrụ na ọ na-ehi ajọ ụra. Everywhere go first blow. Nke tapụ asị bebi wake up la ya na-emehụ oke ede ya sị ya rụkwa play. Come on play. Abeg wake up ala eji ụdịrị egwu buru nwaanyị lakpuo bọọ ya sam oteta ahụ everywhere go first blow sheep na wata anaghị eji ihe ahụ egwu anaghị eji ya egwu ịma ihe gịnị ka a na-akwa Igbo nne na nna ya ga-amakata gị belu otu a
anya atọ nọ gị na ghọta ebe ya ga-aga ọ na-ewetara omenala Igbo gịnị aha ọjọọ. Igbo bride price is very high. Their price is very high. Weta list nke ha weta list nke a sị gị compare. You know? Compare and contrast. Ọ na-ewetara omenala Igbo aha gịnị ọjọọ. Ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm inye gị ohere ịkpọbata tinyeke n'ọnụ na ya bụ okwu anyị ji n'aka na mgbede a. Bulie ekwentị gị kpọbata site n'akara ekwentị ndị abụọ 0911-20,022 0911-20,022 maọbụkwa 0707-454-1014 0707-454-1014. Ajụjụ anyị na-ajụ gị na mgbede a wee bụrụ kedudi ihe a ga-eme iji belata ya bụ oke ego a na-emefu n'ịlụ nwaanyị n'ala Igbo. Anyị nọ live na Facebook gaa ebe ahụ gaa kiriwe anyị iruo Facebook taịpụọ Eko FM 100.7 klikie ya kpam kiriwe anyị live. Mgbede ọma. Mgbede ọma o. Ndewo. Uche. Ekelele m o. Ndewo. Madam Gloria nwa agbọghọ. Ekelele m ọkwa ịlụ ala gị. Ndewo. Ekelele m dịkọ Kisili Eluchie. Okay. Nwafọ oro ogbechi na mgburichi na-akpọ. Ihe dịkọ Kisili na-ajụ na abalị a wụsị. Ndị nna na ndị nna alụma nwaanyị amara alaka na opi. A ga-eji ego nara list. Eji ego naracha list. Onye ya nwaanyị ahụ ma alụghị anwụ ya ma di ya na-arịghị mma. Ha kpọọ ibe ha kpacha ata ka ha ga-ahụ ichie. Ha ga-eme nwa agbọghọ bịa mmọnwụ bifo nwoke alụ ahụ ga-ebe aka. Ha rụga jere na ju na owere mpaghara n'ala. Ha kpọpe gị ejighị abụ ụbọ. Gaa hụ nwaanyị ya nọ na grupu nwaanyị ya echi ọnwụ chewe ike iwepụ ihe o chechi bịa. Onye nna ka ọzọkwa na-abịa chewe ike iwepụ ihe ejie na-abụ ụbọ ọrịhụ mma. Ihe m chọrọ ikwu ngachi ha biko ma anwụrụ ma sịga ma ihe niile ha wukọlata ego ya. A ga-akpọsị nwoke ahụ bịalụ nwaanyị ya kpara 300,000 200,000 ya nye ihe niile a ga-azụrụ mmị ha ihe niile karịa ya ala nwoke ma nwoke ọbụla ntoru 30 years na-akpalihu 200,000 a ga-eme enyi ebere atọma 200,000 chi ọhịa ga-awụ n'omenala Igbo akpachikpena nwaanyị a gaziela enu dịkọ Nkisili Eluchie ya gaziere gị dịkọ Nkisili ya bụ chọrọ obi gị adala ụda. Mgbede ọma. Mgbede ọma. Ya gazie. Ndewo. Ndewo. Okay. Ọka nọ ya? Gaa n'ihu. Ikuku na-enye gị nsogbu ị ga-agbalị kpọghachie. Ọ n'ebe ahụ na mgbede a. Uchenna Clara. Love nwa ka eze ya gaziere gị no love. Clara nwunye ọnụ a ịgbọrọkwara. Adị m mma o ndewo love. Number 1 celebrity local for the only Moses in Panwo Kago. From Market One. Clara. You ebe. Afọ onye ebe ele nwukwu okwu n'igwe gaa n'ihu kwuo ihe ị chọrọ ikwu ịnọ. Uche ole o nwere enyi m nwoke nsị ka ya na list nwunye ya achọ m ekpubere ha ha ikpe ya na ịma iru nga so the man na-agba na before ya na list na anyị ga-azụ n'ụlọ list machine. Okay, na a ga-azụta machine motorcycle. Mmiri ife analyst yo na before ya na list a ga-ebu ụzọ gote n'ụlọ list so the part last ba no go ya bịa ụta ka anyị jodo ba moto iji bịa like back ị ga-akpọ nwaanyị na phone so the boss ya bụkwa phone next time ụta ka o si lose the man the boss ya ngwa akpọ phone next time ụta ka ndị ha si eme onye ke ụlọ before na list la ga-ebu ụzọ go new ladies person Igbo next person anyị ze list there go check ihe n'ime ya ihe ọbụla ihu gị were so ụta ka dịke to that boy na
o tike ba na to diba lọ nwaanyị do ju ma abụọ dike ya nụkwa ụdị o ọ dị mma ụgwọ takọkọ dị na sekọndị ga akịda ya ịkwụ ụgwụchi nwaanyị gwụ 30,000 ka ịkwụ ọta asị ahụ to onye a ga-enye gị 15,000 back na saịdị anyị ụgwụchi nwaanyị gwụ 30 ka nke kwụ aka asị enye gị 15,000 na ha na-ere nwa ha ere okay so back ka eme biko ka achọrọ obodo ka ndị Igbo mụta ya ụmụ nwaanyị ka na-emegide ndewo ya gaziere gị love ọ n'ebe ahụ na mgbede a ị ka nọ ya mgbede ọma anyị dị mma o tinye ọnụ n'ekwentị gị kpuke n'okwu ka anyị n'ihe ị na-ekwu nke ọma ịnọ nso na anyị ikwu gị gbasara ịlụ nwaanyị ọ bụ eziokwu nwaanyị webetike nweke n'otu ọfọ ugbu a unu na-ekwu ka a na-elenu ọnwụ onye chi ọnwụ na onye ahụ eji ọ gaghị eweta mana onye m na-achọ ịjụ gị ihe m na-ajụ ọ na-anwụghị na onwere ekwe ọzọ onye ahụ nwere ike ịlụ nwaanyị ya ọtịrị ya chere ekele jụarị ha ajụjụ ahụ ka nnụ ya nke ọma isi ọ na-anwụghị na-adị Igbo onwere ebe ọzọ onye ahụ nwere ike ịlụ nwaanyị ya ọdịrị ya mfe like ebe mmanwụ agwa ha ọ na-adị mma ya gaziere gị ị nwere ike ọ pụtaghị ọ wụghị iwu na ị ga-alụrịrị onye Igbo ịchọ ịlụ onye Awụsa ga ịlụọ ịchọ ịlụ onye Yoruba ga ịlụọ ịchọ ịlụ onye Indonesia ga ịlụọ ịchọ ịlụ onye Japan ga ịlụọ kama ndị nke Japan eyiere gị ọchịchara ị ga-atakwa gị na ya ga-eme na enyi na onye ị ga-alụ na gị na ya ga-ekwu n'ọfụma ọ n'ebe ahụ na mgbede a mgbede ọma Uchenna Clever Ọnụọha ya gazie Clara ndewo Uchenna Clever Ọnụọha ọnwụnde mana ọkụ ego a na-ana n'elu nwaanyị emeela ọtụtụ ụmụ agbọghọbịa anyị alụbeghị di ọ na nwoke lụcha nwaanyị bịa dịka nwaanyị ya ire ha nụrụ n'udo maka na ndị na-eji obi ọjọọ anọgọ ha ihe mgbe nwoke dabịa agaghị alụ nwaanyị ewere obi ọjọọ n'anya ihe onye ịmadụ enwe ya nwaanyị ga-eme ya sị ihe ebe ụnụ mere m nketa ya biden obi na-agbazi ike nwoke ahụ njọ nke ya wụrụ ego ọmị n'aka ji ga-alụ nwaanyị alụcha nwaanyị a ga-ata aja ụfọdụ ndị ọgọ amakwa n'ihe ha gara ha esoro ụmụnna dị na-achọghị ọdịnihu mmadụ ibe ha na-atagide enwekwa ndị ọgọ mapụ ihe ka ọ ga-awụ setụlọla m ụmụnna m hapụ ka emechaa ka m na gị emezie ihe ọbụla bụ a na-alụcha ọwụ ọhụrụ na ka m matara datụ na enwe ụzọ liti abụọ enwe obodo m ga-akpọ gị aha na enwere ụzọ liti abụọ imecha ka gị denemeke ihe ahụ ọwụ otu ọ kwesịrị ya wụrụ na ndị obodo anyị ndị eze anyị ga-agbakọ aka ka ịlụ nwaanyị wuru ofu egosi na-ekpe ihe ọnwụ ahịa obodo niile ga-eji alụ nwaanyị n'ala Igbo ọ ga-aka mma karịa ndị na-anị iche ndị anụ iche ya gaziere gị ịma nwata nwoke ọcha Clara ọ na-ewute na nwoke nwe nwa nwaanyị abịara ịlụ a na-ekwu okwu ịkpọ ụgwọ isi nwaanyị gị a na-ekwu okwu ime ihe isi nwaanyị gị kwechiri gbiri ka egbe m no abeg if you no wan pay 700 abeg leave ndị mmadụ na-ajanyere gị kwechiri ịmakwa ego ole imefuru n'isi nwa kwechiri nke ya ụmụ ya okechakwala ha di ama m ị na-aghọta gị na-awa anya ebe ọgọ gị nwoke dị na-awa anya na-awara ọgọ gị nwoke na-ele gị otu a si dị isi nwaanyị na-awa dị anya o chefuru n'ụwa na ọ ga-emecha bịa n'ụlọ m enye ya mmanya ya aṅụọ o chefuola n'ụwa na ọ ga-emecha bịa n'ụlọ m dịka ọgọ m nwoke ma enye ya gịnị mmanya gị na-awa anya onye ọbụla m ihe nwoke ọbụla m ihe abịara ịlụ nwa ya ị ga-eji nwayọọ kpọrọ ọgọ gị nwoke gị na ya bụ ime ụlọ kwuo n'otu gịnị olu o nwere ihe dị mkpa dị na list ahụ karịa ndị ọzọ ya wụrụ silinda eji esi nri ya adịrị ebe ahụ gị sị mba azụla silinda awụghị
chọọ ndị nke ahụ dị oke mkpa. O nwere ndị nke a na-akpọ ya ụgwọ ya marriage ahụ agaghị host, ọ gaghị enwe isi. Na list ahụ o nwere ndị nke kacha mee gịnị dị oke mkpa. Ndị nke ọzọ gị defend ọgọ gị nwoke si ya were ego nke fọrọ jee nyejuoro gị nwa gị nwaanyị afọ. A na-eme ya eme. Ọwụghị ọzụzụ ka a na-azụ nwa gị. You are not bargaining n'ebe nwa gị dị na-awa anya. A ga-enyerịrị gị 700,000, a ga-enyerịrị gị 1.7 million, a ga-enyekwa gị nke a, gị na-awa anya ọgọ gị nwoke na-ele gị. Oh no, nrụcha nwa gị ịhụchala m ịba. Mere ọtụtụ ụmụ nwoke alụcha nwaanyị ịga na nke ọgọ ha nwoke na-eme gịnị na-ara ha ahụ n'ihi ọnụ ichiri ha n'ala. Ozi akarịala na Facebook anyị na nke a si n'aka Gabriel Peter ọsị mgbede ọma, ya gaziri gị nụ Gabriel Peter. Anyị ahụ na nke gị Christian Osioha ọsị mgbede ọma, Uchenna na Clara isi ohi isi hụrụ listi ndị ohi na opeka ọsị ụmụ nwoke bịawa n'ohi dị na kansụl ime obodo Owerri West bịa lụwanụ nwaanyị. Ọsị Chineke gọzie anyị abụọ, ya gaziri gị nụ. Kelechi Chigbo ọsị ewe isiokwu nke a na ọmaka. Anyị ahụ na nke gị ya gazie ya gazie goterela anyị polo ya na okpo oji polo eme ọgọ. Polo si aside the country ka o gotere anyị. N'oge na-adịghị anya mụ na Clara ga-asụ polo ahụ uru okpu ahụ gị hụ ihe ya gazie gotere anyị. Ọsị mgbede ọma ndị nke m, Uche na Clara, na ihe mere ọtụtụ ụmụ nwaanyị ji ata ahụhụ na marriage bụ maka gịnị ezinụlọ ha. Na ị mere otu ọyị nwoke ọgbọ lụrụ nwaanyị na nso nso a dịka ọ kwụchara ụgwọ isi nwaanyị, nsogbu ebido. Ọkwa ị na-aghọta n'ihi oke ego nwoke a mefuru iji meta ezinụlọ nwaanyị ya gịnị mma. Ọkwa ị na-aghọta na ịhụrụ famili dịgasị iche iche ha biko ha bịala jiri enweghị ọrụ ha tụkwasị n'ebe nwa ha nwaanyị a chọrọ ịlụ alụ mere gịnị dị. Ya gazie si Paris bata ozi, ya gaziere gị n'anya ahụ na nke gị Sarah Grace ọsị mgbede ọma, Uche na Clara na we are looking good, ya gazikwa ịnọ. Faith Chinenye ọsị mgbede ọma, Uche na Clara we are looking good n'isi ị na-ekiri anyị n'ihe onyonyo Facebook, ya gaziere gị nọ. Mgbede ọma Uche na Clara. Ndewo ya gazie. Ọwa ama na-esi Uche street akpọ. Okay. Ịgwa gị eziokwu, isiokwu a unu wepụtara na mgbede a ọrị mkpa. Ekwesịrị elebe anya lebachie ya ike, mana ọ wee kwucha aka dịka ifuru na nnukwu na mbido eleba anya na ihe gbasara ili ozu ka ahụ dịkwa mkpa. Ịma ya ume ga-eche Uche na Clara ya mụrụ na Owerri a n'ala Imo steeti a ma rochasị na-achị. Enwere m ọkpọkọrọ ndị eze niile ha agbakọ ya ekwuo na ihe gbasara ịlụ nwaanyị ihe niile na ọ ga-ebi na $100,000. Ama m ga-echeta ya 100,000 na ihe niile a ga-eme na nwaanyị na ọ ga-ebi na $100,000 ya 100,000 ya agbapeme ya nga emetụ ya na-aga ma tupu ya nwa apụọ n'ọchịchị. Eji m n'aka ma ndị Igbo anyị ya ụmụ ha ga-agbagide aka dịka nnukwu asụ ala Igbo niile lekwe ihe a ga-emefu na ihe gbasara ịlụ nwaanyị ma ntanimo ma ihe niile na ọhịa ka a ga-emefu. Eche m na ọ ga-adị mma nke ukwuu n'ihi na otu ọ dị na gị gaa ihe dịka Ọhaji nakwa Mbaise ya hụ ka ụmụ agbọghọbịa na-ekwugharị ka iji ya ihe gbasara oke ọnụ ahịa eji alụ nwaanyị. Ụdị ihe a dị mma n'ala Igbo ekwesịrị ilebachie ya anya ama ọwa ama na-esi Uche street akpọ ndị owenụ ya gaziere gị amasị Uche street wee kpọbata na mgbede a ọ n'ebe ahụ. Mgbede ọma. Ndewo mgbede ọma. Ọ bụ Livi obi na-akọbata na Ibocha Gbama. Okay, gaa n'ihu Livi. Biko nwanne m nwoke ihe nnu na-ekwuru abalị a mara mma. N'eziokwu ihe niile akacha mkpa bụ na onye esi n'aka nne na nna. Ọ bụ na nne na nna na-anụsiri ụmụnna ha na ndị nwunye. Ọ dị mma ka ha ga-esi ọrụ na na-eme n'iche mana ụmụ ha niile ụmụ ha nọ n'ụlọ nwaanyị na-alụ ha. And mabana ma na ego ọbụla nyere ụmụ na dị n'otu ụmụ na dị nwụcha mmanya rije ihe ahụ lala dị na nwunye ha ala ata afụfụ.
ọ na-ebute mkpọrọmasị nye di na nwunye nwoke na-agụ agụmagụ na-eji akpọ nwunye ya asị mana ha jigwara ịfụnanya were bido ma ana m ekwu biko ọnụ ọji alụ nwaanyị tara ọnụ mana ọ hụrụ mba matara ihe dịka na mgbidi ebe a mụrụ m nwa mgbidi wetụrụ ọnụ nwaanyị anyị otu dị mma ịmara ọgọ gị mara ọgọ gị nwaanyị unu jee na akpazie unu kpazie ya ihe dịrị ime ya bụ unu ekuzie nke ọma yanụ anyị ụmụna gị nke ha di na nwunye nne na nna nwere ike rụọ nwa mbe lera megide nwa nwaanyị anya ị ga-enwe ịfụnanya ahụ wee na-emegide nwa ha anya a na-alụcha nwaanyị alụcha igbo nwaanyị ngwere ha alụcha ọ bụ ọha m n'ọnụ biko onye ụmụnna anyị tinye ọnụ n'aha Jizọs. Amen. Ya gaziere gị nwoke ọma gaa n'ihu na Facebook anyị nwaada nwoke ọcha Clara. Ozi nke si n'aka Clinton Maduka ọ sị mgbede ọma Uche na Clara ọ so onye amakakwa na mgbede a ọ sị isiokwu nu ji wee wụcha na mgbede a na ọ maka ọ sị hụrụ maka isiokwu a ya bụ nsogbu n'ahịa ọtụnụ ihe gbasatara gịnị list a na-eji abịa alụ nwaanyị n'ala Igbo na-ekwesịrị ịmanye ya ọnụ maka na ọtụtụ ụmụ nwoke ma nke ekwe na-akụ arụziri oke ihe na ha dị oke ha akwadola onwe ha ịlụ nwaanyị n'ọgwụ ihe a na mere ha jika na-esi singụl na-agagharị n'ihi gịnị ọnụ ego a na-ana na ịbịa ịlụ nwaanyị ị na-aghọta ọsọ ihe o ji na-ekelekwanụ ọgọ ya nwoke onye o ji na-akwanyere ya ugwu na otu o si hụ ya n'anya ma nabata ya mgbe ọ bịara ịlụ nwaanyị ọ bịara ịlụ nwa ya nwaanyị ịhụnanị ya ọ dị oke mkpa mgbede ọma Aguche na Clara mgbede ọma thank you sir ndewo Daddy, which are the family cause we are where the two custody of this bad government I wine and Nigeria. Okay, Nigeria the why war normal. Nigeria is becoming full worse. Even wine at the one I got them at a town who are Gadia. It's not that the next value to too small. Ọ dị ego Clara lee ihe na-eme na Facebook anyị Injinia Frank Uju Ebelebe abịala kọwa akị nsugbe o si ama Awụsa dị na Douglas bata ozi ya ọ sị ime ihe isi nwaanyị ọ gara n'ụbọchị Satọde gara aga n'otu kansụl ime obodo ọwọ dị na Ọkaigwe ọkwa ya na nke ahụ tụrụ ya n'anya ọ sị ime ihe dị na list ahụ gee ntị 2 bags of rice 152 bags of yam 1 big boss a sị na a ga-afọju akpa Hollandis na shoe otu akpa nnu ọ bụghị otu akpa nnu bags ya wụ ọtụtụ akpa nnu 100 liters of palm wine many cartons of alcohol drinks ya wụ ọtụtụ katọn mmanya na-aba n'anya o wetacha nke ahụ ya eweta 500,000 naira cash weta 25 liters of vegetable oil ọ sị agụwa ya otu aka ọha na mfact o mechara ya emetewere dị ga ya ebere ọ dị ego Ivi Ezinne ọsị mgbede ọma ya gaziere gị na Ikechukwu mgbe oji ọsị isiokwu a amaka ọ dị egbo anyị ahụ na nke gị James Igwe ọsị ha ihe ahụ ọ gbọrọ mmadụ ike na ọ bụ ihe mere ọtụtụ ụmụ nwaanyị ọtụtụ ụmụ nwoke adịbeghị njikere ịlụ nwaanyị n'ihi ihe ndị akarịrị na listi a na-ekwu okwu ya na o kwesịrị ka etipụrụ ya mkpu ike agwụla nwanne mgbede ọma nwoke agụ ndewo mgbede ọma ihe a na-eji alụ nwaanyị emeela ụfọdụ ụmụ nwoke alụghị nwaanyị biko mgbe ka ọ dị n'aka ha were otu praịvis adịghị alụ nwaanyị a na-arịa list ahụ adịghị alụ nwaanyị ụmụ nwaanyị ụfọdụ nwere ike nụta dị onye sịmagbakwaga ndewo ya gaziere gị lụ si ije echiche oke ọ sị hụrụ enlọ ya ọ sị ndị enlọ ya dị hash ha dịkwana mean oke ọwụrụ ma akwa ya if ya wụrụ ma enlọ ya dị hash dịkwanụ mean mgbe ọ na-alụ nwaanyị ya ọ gaghị ekwe ka ha bịa zute ya thank you so much ana-abịa imegide mgbede ọma mgbede ọma ndewo
Happy New Year. Anyị wishikwala gị the best, no? Na mmemme kenu mere akpọgbuo onwe ya o. Ọ na-azụ ndị nwere nwaanyị, ndị mụrụ nwaanyị na saza aka n'anya GCA. Okay. Ka ha nwee ike zọkwanụ ji na Easter. Because ọwụhụ Asịa ọ na-ahụ nnama. Ọwụ mmadụ bezo nwaanyị. Ya wụzi that ore ka ọ na-eregazi nwa ya nwaanyị. So biko mejie na emejie maka ndị ụmụ okorobịa nọkwa n'azụ ka ha nwee ike zọ nwaanyị isi n'aha Jizọs. Amen. Ya gaziere gị nọ. Ọ n'ebe ahụ. Ịdị njikere gị kpọghachi nọ biko anaghị asavụ 2 masters at a time. Ị ga-agbalị nyefe. Mgbede ọma. Ndewo. Uche aka m bụ dịkọntinsili elichi ọrụ ihe m chọrọ itinye. Ngwa gaa n'ihu. Ehụ na o nwere ndị dịka ndị mba nnọọ na ụfọdụ n'ime bi ebe ahụ. Onye nna ya nwụrụ anwụ dibịa alụ ya ha agaghị ebu ụzọ lụso nna hụ. Agaghị ebu ụzọ lụso onye nwụrụ anwụ a ga-ebu ụzọ mee n'ihe ihe n'isi ya. Edeghị ihe nke a pụra. Ụfọdụ n'ime ndị ụfọdụ si Owerri Orogwe ireti na ọgbakọ ha nụ ihe ndị a ha na-agbalaga bikọs ọmụghị omenala anyị. Onye nwụrụ anwụ ebu ụzọ lụso ya nwaanyị bifọ bịa alụmanwụ ya. Ha kọreticha ihe ndị ahụ ga-enye aka. Dịkọntinsili eluchie. Ndewo ya gaziere gị Dịkọntinsili eluchie na Facebook anyị n'ozi nke asị n'aka Ifeanyị Ejimi nke onye si obi akpụ egbe ma ọ sị n'ikwu eziokwu na mkpụmkpụ ego a na-emefu n'ọnọdụ ihe ndị a na-agbakwunye n'ịkwụ ụgwọ isi nwaanyị emeela ka ụfọdụ ụmụ nwoke na-eji ya ego ịkwụ ụgwọ isi nwaanyị na ezi ihe ndị ọzọ so ya n'azụ wepụ obi n'ịlụ nwaanyị. Ọ sị ebe ụfọdụ ụmụ nwaanyị kwesịrị ịlụ di na-anọ n'ụlọ nna ha na-achọ iru afọ 40. Ọ sị biko kwesịrị ilebanye anya bụ ego na ihe ndị ọzọ eji alụ nwaanyị n'ala Igbo ka ọ dịrị ụmụ nwoke mfe ịkwụ ụgwọ isi nwaanyị ha chọrọ ịlụ n'ihi na ọ bụghị orire ka a na-ere nwaanyị n'ala Igbo. Ya gaziere gị n'Ifeanyị Ejimi nke onye ya bụ chere obi gị adaala ụda na mgbede a ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya. Nọrọ ebe ahụ agagharịkwala agagharị. jirila otu nkeji gata elekere 6 nke mgbede n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 Owerri. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ. Asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kpara oge ya. O were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịa gba ama ihe nriri n'ikpeazụ. Gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Tuesday abalị 20 nke ọnwa mbụ afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Eke na mbụ. Gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ lechaa anya wee si oke ka mmalite kpawa okpu. Na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ na gọọmenti steeti Abịa ewerela ọtụtụ ndị ọrụ ahụike n'ọrụ na steeti ahụ. Ị ga-anụrụkwa na ndị uwe ojii steeti Kaduna akọwala ya dịka okpokpo asị bụ akụkọ ahụ na-efegharị na ndị ntọrọ mmadụ tọrọla ndị na-efe ofufe karịrị 100 over 100. Ị ga-anụrụkwa na ihe nchọpụta emere gosipụtala na ọnụ ego eji arụpụta ntụ ụlọ bụ simenti n'ala anyị arịala elu ọjị. Ngwanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m
na mgbede taa onye unu ga-anụ olu ya bụ mụnwa na onwe m Uchenna Clever Ọnụọha. Gọọmenti steeti Abịa apụtala mee ka ọha na eze mara na ha ewerela ndị ọrụ ahụike dị 649 bụ 649 n'ọrụ iji kwalite ngalaba ahụike steeti ahụ. Ọ bụ onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi na steeti ahụ bụ Prince Oke Kano bụ ya mere ka ọha na eze mara maka nke a n'Ụmụahịa bụ isi steeti Abịa dịka ndị nta akụkọ na-agba ya ajụjụ ọnụ bụ ebe ọ nọ kwuo na ndị ọrụ ahụike ọhụrụ a ewerela n'ọrụ ka ọ dị ugbu a so n'ohere ọrụ ahụ dị 771 a mara ọkwa ya n'afọ 2025 gara aga. Ya bụ onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi na steeti Abịa gara n'ihu kwuo na n'ime ndị ọrụ ahụike a ewerela n'ọrụ ọhụrụ na mmadụ dị 432 432 bụ ndị ewerela n'ọrụ nọọsụ bụkwanụ ndị ezigarala n'ụlọ ọgwụ dịgasị iche iche e nwere n'ime ime obodo ndị dị na steeti Abịa. Otu nwata akwụkwọ ọwụ na-aga ihe ọmụmụ kọmputa sayensị na mahadum Ibrahim Badamasi Babangida University dị na Lapai nke steeti Niger bụ Kelvin Danlami ejirila aka ya wepụ ndụ ya maka iji ego e nyere ya iji akpọ ụgwọ ụlọ ji gbaa chaa chaa bụ gambling. Akụkọ a nụrụ kwuru na ya bụ Danlami ji aka ya gbuo onwe ya n'ụbọchị Mọnde ụnyaahụ dịka o jicha 100,000 naira na 50 bụ 150,000 naira e nyere ya ji gbaa chaa chaa bụ gambling. Ka ọ dị, otu jikọtara ụmụ akwụkwọ bụ Students Union Government na mahadum ahụ site n'akwụkwọ ozi ha wepụtara ọha na eze bụ nke onye ode akwụkwọ ha bụ Comrade Aliyu Abubakar binyere aka na ya egosipụtala obi mwute ha gbasara nke a ma soro ezinụlọ na ndị enyi ya bụ Kelvin Danlami ruo uju. Ha kọwara ọnwụ nwa amadi ya bụ Kelvin Danlami dịka nke jọgburu onwe ya ma bụrụkwa nke a na-agaghị edochinwu anya ya. Onye kọmishọna ndị uwe ojii steeti Kaduna bụ Alhaji Mohammed Rabiu apụtala kọwaa ya dịka okpokpo asị bụ akụkọ ahụ na-efegharị na ndị ọkpa egbe bandit wakporo ụlọ ụka 3 dị na kansụl ime obodo Kajuru nke steeti Kaduna tọrọ ndị na-efe ofufe na ya bụ ụlọ ụka karịrị 100 larie. Ya bụ onye kọmishọna ndị uwe ojii steeti Kaduna kọwara na ọ bụ ndị na-efesa akụkọ ụwa bụ ha na-efesa akụkọ ụwa iji kụwasa ya bụ steeti Kaduna. Onye kọmishọna gwara ndị niile na-ebugharị akụkọ ụwa dị otu a na ọ bụrụ na akụkọ ahụ ha na-ebugharị bụ eziokwu na ha gbaa aha ndị atọrọla atọrọ n'anwụ ka ọha hụrụ. Onye kọmishọna gbakwara ndị niile na-efesa akụkọ ụwa na ya bụ steeti Kaduna ka ha sepụ aka enwe n'ofe tupu ọ ghọọrọ ha aka mmadụ. Ka ọ dị, onye isi oche ya bụ kansụl ime obodo Kajuru a na-ekwu okwu ya bụ Dawuda Madaki apụtakwala kwuo na o nweghị mwakpo ọbụla a wakporo ụlọ ụka dị na ya bụ kansụl ime obodo ma ọ bụkwa tọrọ ndị na-efe ofufe n'ụlọ ụka ndị a. Otu kọmishọn na-ahụ maka ntụliaka elu n'ala anyị bụ INEC n'aha mkpirisi bekee emeela ka esekere na edi mamara na a ga-amalite ime achụnta vootu maka ntụliaka elu gọvanọ steeti Ọshụn n'abalị 11 nke ọnwa Maachị na-abịa abịa nke afọ a. Ọ bụ onye resident electoral commissioner na ya bụ steeti Ọshụn bụ Dr. Mutiu Agboke bụ ya mere ka ọha na eze mara maka nke a dịka ọ na-enye ọsịsa na ajụjụ ndị nta akụkọ jụrụ ya. Ya bụ onye electoral commissioner gara n'ihu kwuo na n'oge na-adịghị anya na INEC ga-emekwu ka ọha na eze mara ukporo otu pati dịgasị iche iche ga-agbaso n'ime ya bụ achụnta vootu. Ndị uwe ojii steeti Enugu egbochiela ndị ntọrọ mmadụ chọrọ ịtọrọ mmadụ n'okporo ụzọ si Adani gawa Nsụka ma jiri egbe gbagbuo otu onye n'ime ndị ntọrọ mmadụ a ozu ya dọrọ ma burukwa egbe AK-47 ya. Ọ bụ onye oti mkpu ndị uwe ojii ya bụ steeti Enugu bụ SP Daniel Ndukwe bụ ya mere ka ọha na eze mara maka nke a. Ya bụ onye oti mkpu ndị uwe ojii steeti Enugu gara n'ihu kọwaa na ozugbo ndị ntọrọ mmadụ a na-acha anya chara ndị uwe ojii na ha bidoro gbawa ha egbe bụkwanụ ndị jikwa egbe ha zaghachi ihe oku gbagbuo otu onye n'ime ndị ntọrọ mmadụ a ebe ndị ọzọ bụcha mmerụ ahụ mgba egbe manye isi n'ime ọhịa. Ka ọ dị, ya bụ ndị uwe ojii steeti Enugu site n'ọnụ onye oti mkpu ha ahụ ekwuola na ha na ugbu a na-epigharị ọhịa na ụzọ
ịhụ na ha nwụchikọrọ ndị ntọrọ mmadụ ahụ manyere isi n'ime ọhịa. Ihe nchọpụta emere egosila na ndị na-arụpụta ntụ ụlọ bụ simenti n'ala anyị eweliela ọnụ ego ha ji arụpụta ntụ ụlọ bụ simenti. Ya bụ ihe nchọpụta emere gosikwara na ọnụ ego eji ere ntụ ụlọ bụ simenti ka eji ya dị 50 bụ 50 kg si na $9,900 na $800 bụ 9,800 naira gbago nke ọjọọ ya bụrụzie $10,010 na $500 ya bụ 10,550 kg. Ihe nke a pụtara bụ na si n'ọnwa Disemba gara aga ruo ugbu a ọnụ ego eji ere otu akpa ntụ ụlọ bụ simenti ka eji ya dị 50 bụ 50 kg ji pasentị 7.1 ji gbago. Ya bụ ihe nchọpụta emere gosikwara na ndị na-ere ntụ ụlọ bụ simenti n'isi obodo anyị bụ Abuja nakwa na steeti Nasarawa, Niger nakwa na ụfọdụ steeti dịgasị iche iche n'ala anyị amalitela ire n'ọnụ ego ọhụrụ a. Cheta na ala anyị bụ Naijiria nwere ihe ọnatarachi eji arụpụta ya bụ ntụ ụlọ bụ simenti a na-ekwu okwu ya. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ihe eji arụpụta ntụ ụlọ bụ simenti dị na Ọbajana, steeti Kogi, Okpela dị na steeti Edo nakwa na ọtụtụ ebe dịgasị iche iche n'ala anyị. Ka ọ dị nrikọ elu a ọnụ ego eji azụta ntụ ụlọ bụ simenti rikpuru nwere ike ime ka ego ndị Naijiria ji akpọ maka ụgwọ ụlọ rịa elu ọjị. Igbo mụrụ nze ma mụọ ọzọ o zochala ma gbachaa. Asị ebe ọkụ nyụrụ si wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma na mgbede a ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ kpụrụ na gọọmenti steeti Abịa ewerela ọtụtụ ndị ọrụ ahụike n'ọrụ na steeti ahụ. Emekwara nke ịghọta na ndị uwe ojii steeti Kaduna akọwala ya dịka okpokpo asị bụ akụkọ ahụ na-efegharị na ndị ntọrọ mmadụ tọrọla ndị na-efe ofufe karịrị 100. Emekwara nke odo oge anya na ihe nchọpụta emere egosipụtala na ọnụ ego eji arụpụta ntụ ụlọ bụ simenti n'ala anyị arịala elu ọjị. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị. N'oge na-adịghị anya anyị ga-alọghachi ịbịarazie ya bụ dara ka ọ dị dadarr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 r
gakwa na-aga ma ya na-agarubeghị ebe a na-aga ije ka bụkwa ọgịga ọzọ dịka ibe ya wee bụrụ ọta mkpubido fichawa ọnụ mana na afọ ejuwele ya ebe ọkụ nyụrụ sị wụsara ya ọwa onye asị ya nwenata anwụ echi ọwa otu ọnwa ahụ mfe akịtị nke ahụ na-akacha amapụ obi ọ dị ebe a ka anyị ga-awụsa ọwa na nnọkọ anyị na gị n'oge ndị Igbo n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 mana chetakwa na anyị ga-alọghachi n'ụtụtụ echi kpọmkwem mgbe ọ kụrụ elekere 7 maka akụkọ ụwa na nkenke o jiri nkeji 30 gata ya bụ elekere 7 anyị alọghachi maka ihe omume anyị bụ nzukọ ome Igbo ọ ga-adịkpa kpọmkpọm dịbeghị ube anyị chọkwara iji ohere a mee ka ọha na eze na-ege ntị mara na ihe omume anyị bụ Oje Zuru Obodo ga-ada n'obodo Ụmụọkanne dị na kansụl ime obodo Ọha ji Igbe ma nke steeti Imo kpọmkwem n'ụbọchị Satọde na-abịa abịa
nke izu ụka anyị nọ n'ime ya ama mme na aghọta o jezuru obodo ga-ahịatụ ahịatụ ndị ụmụọka ndị na-ege ntị dịkwanụ njikere anyị agaala zute onye eze ụlọ eze nwoke ọma ọ nabatara anyị nke ọma n'ụbọchị taa sị anyị bịawa na ụnụ dị njikere chebiri anyị n'ụbọchị Satọde na-abịa abịa nke izu ụka sorokwa ibe gị jee chọọ ojezuru obodo chetakwa na onye ọbụla chọtara ojezuru obodo achọtala 30,000 naira nakwa ọtụtụ ihe nrite ndị ọzọ dị oke mkpa onye dị otu ahụ ga-enwe ohere ya na mmadụ abụọ ma ọ bụ atọ si n'obodo ya bịa n'ụlọ mgbasa ozi redio ebe anyị agba ha ajụjụ ọnụ wa na awapom unu nwe redio unu enwe ike jiri ya kọwara ọha na eze ihe obodo gị na-asọ na nke ha na-anabata o wee bụrụ ya onye ahụrụ taa ka ahụ ya echi ụbọchị nta ka achụwa na Owere nchi Uchenna Clever Ọnụọha bụ aha me nwa gara mma ya zụziri nke ọma ịkpọm Kaisedo I don't mind masị ọbụra gị data 5,000 Lara nwoke ọcha nọkwa n'ebe a kala o ịbịala ọha ji taa no so gbanụ nke obi dị gị obi dị m mma obi na-eme m polina dịka m na-azọbata ụkwụ ndị ọha ji obodo Chineke tere mmanụ the most peaceful community ha bịa nnọọ peaceful nabata local local government thank you okay ha nabata m ka a na-ekwu ka a na-aka ha ga-awute bushmeat si nnukwu ị hụrụ anụ ahụ ị tara ọ dị scarce anụ buffalo bushmeat gbachiri ike mgbe ọzọ ị ga-abịa ha ga-enye gị ịtala anụ ọgazi mba iji eri ngwere mba iji atọ ọchịchara mosquito nkọ you know the chop those ones ọ dị nke bụ eziokwu bụ na ọ ga-ahịọtụ n'ụbọchị Satọde kpọmkwem n'obodo Ụmụọka nnekọ ọrụ na nke onwe ya kala ngwanụ bute akpa ka anyị lawa oge adịghị ya gazichara ọnụ ndị ọma